ihe nwanne anyị nwoke jụrụ m n'ajụjụ ya ka m ji wee bịa. Ọ jụrụ wee sị, please, ahịa wụ MC Nze Don. MC Nze Don jụrụ wee sị, please, I want to ask, is it a taboo to bury a married woman in her father's house in Igbo culture? Ịghọtara ajụjụ a? Nwanne anyị nwoke na-ajụ wee sị, mụ arụ ka ọ bụ na nwaanyị nụchara di o ruo mgbe ọ nwụrụ eburu ya jee nye na be nne ya. Biko, ọ bụrụ na ọ nwee ihe inwe ikwu n'okwu a, biko tonye ya na ngalaba okwu na nwanne anyị nwoke a ga-anọkwa na ngalaba okwu wee na-eche. Biko tụnyere anyị n'ụdọ okwu. Ọ ga-agụ ihe niile unu ga-ede n'ụdọ okwu biko, maka na ya bụ ihe mgbagwoju anya dịrị ya o wee chọba m. Odolo anya, biko asala m ya ajụjụ ahụ. Asala m ya ajụjụ o wee sị m biko mụ kawakwuo ya. Wee sị ka m wepụtazie ya ebe a ka Igbo tinye ya ọnụ. Ọ jụrụ wee sị, ọ arụ ka ọ bụ na nwaanyị nụsịa di, na nwaanyị nụrụ di mechaa nwụọ a wee bulie jeni ebe nne ya, ma arụ? Biko na ụmụ Igbo, arụ. Ekenekwa m unu.